hey, anụchiri m ntị. Anụchiri m ntị nwaanyị sikwa na ọ nọzi in form of ka ya si nọ med ka ọ nọ na bedie. Na nke kacha dị nke ọ gwa m wute m bụ na ọ sị na nke nwaanyị ama dị n'ọnụnụ ka a na-anị ya na nke nwaanyị obodo che na ọ bụ nwanne nke nwoke na ife agwa nke nwaanyị na ya bụ nwanne nke nwoke adị na nwa ụmụkwanụ ọmara na ọ dị ka bụ ife mụrụ nwa a. Hey! Na fa na-ewu ya n'ụdị na nwaanyị obodo na-ewu ya n'ụdị na ya nwa pozi outside jee tutu ime mụọ nwa n'ụlọ. That's fa amaro no that's not knowing na nwaanyị obodo amaro no die bụ ife tụrụ ya ime o ji wee mụ nwa. Fache na onye ọzọ onye ezi ọzọ na-abịa tụbịa ime that's oyi ya nwoke. Mana ụdị nyanwa bụ ihe tụbara ya ime a mana ọ na-azụzụ emeri openly. Na-eme ya openly ịmago na nyanwa nke nwoke adịrọ safe. Nke nwoke adịrọ safe n'obodo a na ike ji wee zo onye ezo. So zo onye ozo sie ya ike. That's nyanwa bugide afọ ime na ụdị na onye ọzọ tụbara ya ime na onye abụ nwanne nwoke ọ nọ n'ebe abụsị afọ ime mụọ nwa. So ọ sị na ya achọka ịna na ya achọka ịna na ike agwụgị na ife nzuzo dị ya ife a na-ezo ezo. Ọ sị na ọka anagosi na nwoke a na-eji na-ayị ya. Ndị be nke nwoke na-ayọkwa ya si ya biko nya dọnọ ka mama ya mụtakwa ofu because ọ na ọmazị mgbe ezigbo alatazi that's ọ na ọmazị mgbe nke nwoke ezigbo alatazi Nigeria. But ọ sị na ya echego 3 years more than 3 years ebe ife a na ọzọ abịabịara. So na ike agwụgị na ya naba ya ka isi na-anụ dị na-anụ na nzuzo n'iru nwaanyị ibie. Ọ sị na ndị nọ n'ụdị ọnọdụ a karịkwara akarị o na side ife a na ife gbawa obi. Ọ jụ m ajụ sị ma ọ bụrụ m nwa ma anyị dị such a thing si God forbid na m nwa nwere ike idunwe enwere m ike ị na-anụ nwoke na ụdị na ịbụ nwanne in the name of na ịbụ nwanne maka na nwaanyị obodo ka ọ ghara ịbụ na ya bịa busebia ya n'ilu gị nọ ebe a nwaanyị di ya na-akọkpọrị nwaanyị ọzọ na-ese nwaanyị ọzọ ibọn gị. Ọ sị mba na ya edinwuzie na ya ama ndinwuzie na ya na back to Nigeria na ya emenwe nwaanyị Igbo dị ka ya bịara na-ata afụfụ a na-anọ ọnọdụ nọrọ ọnọdụ na nwanne ka ọ bụto nwoke na-alị ya bụ die nwoke bụ die ife ọ bụla alụ ka ọ bụ ife a bụ na alụ na ezigbote alụ ka ọ bụ na-akụkpọrị nwaanyị obodo n'ilu nwunye gị kwụrụ ụkwụ isi nwaanyị a na-edi ọ sị na ịnụkwa noise nwaanyị na-alacha mkpu ma a na-ese ịbọn gị na ọ na-alacha mkpu nyanwa nọ ebe ọ nọ na-ebesa akwa na-ebe akwa na akwa pilu ya na-eweti oge ọbụla n'anya mmiri. A na-ese nwaanyị obodo pụọ nke n'ọsọ na ntị ya ka ọ na-ada ọ dị ka etiri spika na ọ nọ n'ime rume nọ ife ọ na-anụ si kedu dịrị dịbụ ife nke ọbụla ji obi na enwero BP wee bịa obodo a na enwego BP because of ife ọ na-afụ na isi ejughị na ya naba. Ife ọbụla alụ ka ọ bụ kedu ịdịrị alụrụ anụ bụ nka ife a bụkwa alụrụ anụ asị m ya na oge nwa bụ ihe dị mistake mgbe ị batara na agwa ino condition a were available maybe the next ticket ka dị available na-achị ya azụ mgbe ị batara ebe a dị ga isi gị n'ọnọdụ aka ya eji wee nọ asị nwanne n'ilu nwaanyị a nọ ife ya anọ ka e wee na-eme ife a ka a na-aga malụbọsị anyị anaba iji osisi ya mba wee return ticket na-achị ya bak isi bọọlịkwenye isi adịrị ma ala ọ na-apịa kedu ọnọdụ bụ ife a ị na-aza nwanne gị ọbịa na-alaghị na nzuzo nwaanyị obodo jewe village ha location ka dị iji alaghị na-atụba ya ime ọ natara na akwụna mee ka nwanne. Who does that? Ala na-apịa isi adịrị mma nsị biko kwakuo na ka anyị yalekwa ịnụ na anyị bịara maybe another month anyị abịala nu akwụkwọ ka anyị yalekwa ịnụkwa na ka m yala ijikwa anya m na-abụ free again si ebe anaba ịnalụ Nigeria nụọ nwaanyị na ala nara apịa anụmanụ